gbao titi ka m kọrọ gị o ihe omemere na ndị chọrọ nkụzi asụsụ na omenala Igbo tụmadị ndị ahụ nọ mba ofesi ị chọrọ ka nwa gị mụta ka esi asụ asụsụ Igbo omenala anyị nakwazi ka esi agụ na ka esi ede ya obi memazienu ga-aṅụrị dịka nwoke nwunye ya mụrụ ejima n'ihi na ihe omume ndị bụ Igbo awụchana na UHTv Naija UHTv Naija ọ bụ ebe ọ na-akpọtụ anyị ga na-akụzi ihe dị iche iche n'asụsụ na omenala Igbo ma sikwa n'ime ya mee ego obi ụtọ echekwala ka akọrọ gị akọrọ o n'ihi na nke a bụ oji anya lere oji ntị ya nọrọkwa maka ịmụta asụsụ na omenala Igbo ka esi agụ nakwa ka esi ede ihe kwesịrị gị bụ ihe omume ndị bụ Igbo nke a na-eme na UHTv Naija maka ihe omume ndị bụ Igbo soro anyị kwa Tuzdee ọbụla n'ime izu ndị bụ Igbo ga-adịrịrị o